Urugono. And if you come at the no woman, when you make come, you would yellow. See, I can't coach you. We watch here. Pambasi, on it. No, to Nabali, on Nankuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma ga-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma ga-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple, ọ ga-adị, maka na eziokwu akwa chacha. Ndị okenye ga-anyị from the back, ndị ochie ga-anyị from the back. Fada si gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, lepekwa chọọchị fa, okpuru ụka abịakwa. Mana Ugochitubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme, ọdịnala ama mmụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu Obiama gbaa gị ume, ọdịnala ga-adị. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist and will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, anyị ka na-eme mmemme 2024. Anyị bịa ka anyị kọwara gị isiokwu anyị ji bịa taa bụ what we must do and what we must know about Yachi and the Ezumezu in this new year 2024, January 2nd. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị na-ebukube gị obidogo ma dị ka nwere ike join, maka na aja a na-achụ ego 1 month. Ọ ga-abịakwa na nchịkọta na ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Ị nwekwara ike isonye na aja a n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa niile. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ndị na-esonye bụ na ya amalego ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, aja abụ aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu maka igwebike. Mana aja anyị anaghị esho testimony maọbụ isho ihu ọrụ na soshal midia, maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị dị maka ya bịa. Mana I can tell you, ike dị na aja a na-achụ n'igwe. Anyị na-achụ aja over the years now, and I can tell you, enwere massive results. As we speak now, the money book logo month of January. In fact, don't go the book throughout the year 2024. Maka ha na-eso na aja since ya ruo mo na ibidere. Yes, eto anyị si eme ya bụ aja, we forward ya 3 prayer request. You make a donation token to the account number. A chat is them na WhatsApp. I want all that details I need for you in order to book you. Ihe anyị na-eme wa anyị ekpere gị ayịyọ gị n'ihu ọta. Ejego dị m na temple n'ụtụtụ achụ aja gọọ ọfụ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa.
then ụbọchị anyị ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ n'ọnwa Jenụwarị. Anyị ga-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja mee saraka, gbakọtazie na temple chụọ aja to entities of powers wee prezentie mkpa ndị mmadụ, then gazie n'ebe chụọ aja gbuo ebu wee mee saraka. I can tell you na-esigo na aja agbuli ọtụtụ ndị mmadụ elu. Yes. So echi iso na nya bụ aja chaatị m na WhatsApp. Ọ bụrụ na chaatị na nya bụ WhatsApp, I will respond. Mana ọ bụrụ na ịkpa akpa onwe ihe njiri aka, my PA will pick it. But I can assure you, need a immediate answer. Yes. 0813 82 43 871. I repeat. 0813 82 43 871. Na-ekelekwazi ndị ihe na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ị na-awọchi anyị na social media handles anyị, asị ka ọmaka meele gị. Ka ị na-emetụ aka na share button, na invite your friends ka ha nụ from the horse's mouth, maka na esigbo oru wee bịa. Ka ị na-eme nke a, ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie. Ka anyị banyezie na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Kedu nkụzi anyị ji wee bịa? Agwada gị ya. Anyị wee kwuo gịnị bụ chi onye ụwa mmadụ, kedu onye bụ ya Ezumezu. Anyị wee kwuo na chi onye ụwa mmadụ bụ ya, that's your personal guide. That's your personal guide. Ụfọdụ na-akpụ ya chi onye ụwa mmadụ dịka etu Igbo si asụ. Ụfọdụ ndị ụka na-akpụ ya guardian angel. Ụfọdụ nwere ike ịkpọ spiritual guide. Ụfọdụ nwere ike ịkpụ ya third eyes. Mana ihe ọsọ gị kpọọ ya. Ihe dị mkpa bụ na ọ bụ that special being that is closest to you. Ịgetara ya? Onye nwa bụ ya guardian angel. Now, I wee kwukwa na eweziga guardian angel, enwekwara other spiritual forces gị na ha so, nke gụnyere ikenga chi gị. Yes, maka na chi gị nwere ikenga. Ikenga chi gị with that power that not behind that ya spiritual guardian angel. Yes, na-propel ya otu alụsị ọrụ ike. Then enweziri Ezumezu. Tere ndị bụ Ezumezu. Ezumezu bụ afa mkpọkọta. Yes, jikọtara all your spiritual forces, nke gụnyere chi gị, nke gụnyere ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, nke gụnyere agwụ ikwu nne nna, agwụ ikwu nna nna, nke gụnyere ndị egere na ndị mbụ na mmụọ niile gị na ha so. Maka na ọ bụrụ na onye mmụọ na-eso onye a na-eso onye a, andị mgbe ọbụla ị na-agbagotata ndụ nke mmụọ, gbaa maka mmụọ forces na-ajọ gị. Ọkwa ị ntị. More you are growing spiritually, more you are getting more support. Etu aka ọ dị na ihe ọbụla a na-eme weruo ranks. Agwara gị na in spiritual development, mgbe ị ka na-ebido ka na kindergarten, etu aka ị ga-eme dọbata na primary, nursery, primary, secondary na mahadum. So you grow in it, and the more you na-grow ka ị na-agbasa, ị na-agbanye mgbọrọ. Back ụmụ mmụọ na-eso gị na-ebuwanye ibu. Ọ bụgoro na-ewu n'ịghọtara ihe gbasara maybe let's say army ranks. Ị marụ na mgbe ịbụ captain 3 star. Yes. Na mgbe ịwụ major 1 eagle. Ma ọ mgbe ịwụzi lieutenant colonel. Ghọtara ya? 1 eagle and 1 star. More ị na-agbagota na rank and appointment, more a na-enwe more troops na-aba aka gị. Ịghọtara ya? Etu a ka o si wee dị. Imeji mgbe ịwụ captain ma mgbe ịwụ major, back in ị na-enwe as your personal guides, wee compare mgbe ị ka bụ just lieutenant 1 star. Ịghọtara ya? So oge ka na-ekwu etu a ka ọ dị n'ihe mmụọ. Ihe nji wee were ihe ma arụ ga-atụ iwe ghọta ihe na-eme na mmụọ. Wee kwuo sị na mmụọ ị na-agbagota, ma ụmụ mmụọ na-ajọ gị. Ọ bụrụ na ebe ya agbagotara ifu na mmụọ nwere ike ọ bụrụ mmụọ ikwu nne gị ma mmụọ ikwu nna gị ga-asị gị bịa tụọrọ ya aja ka ya kwudoro gị, ma ọ bụrụ na ibu dibịa nwere ike isi gị bịa buru ya ka ya dọrọ n'ụlọ ọrụ gị wee na-enyere gị aka n'ọrụ. Mmụọ ị na-egro mmụọ for spiritual forces na-abịakwunye mmụọ na anchor with you, ike ga na-ebili. So onye ka agbọ Ezumezu. So Ezumezu, ma ọ bụ na ị nụ wọd Ezumezu, ihe ọ pụtara bụ na afa mkpọkọta na ihe niile ahụ ya spiritual associates, bringing them together
Mgbe chọọ ka nkọwara na-abatago arụ ọfụ. Yes, new year, new budget, new dreams. Ama na ọtụtụ n'ime unu na-ege m ntị enwego new year resolution ọkụ ya, enwego mkpebi ikpebiri na arụ anụnwa ihe ị chọrọ ime achieve n'ime arụ anụnwa na ebe ị chọrọ ịnọ at the last day of this year 2024. Aji m n'aka na enwego mkpebi ndị a. Ọnya ka m bịara ka mụ na gị tụọ alụ, ka m tụnyere gị alụ etu ị ga-esi wee mee ka ị wee nwee ike achieve those your dreams, because it's one thing to have dreams, it's another thing to achieve that dreams. And ọ bụrụ na ị mara how to apply those principles that will ensure that your dreams comes to limelight, you keep failing. So kedu ihe ị ga-eme? Ndị Igbo na-atụ ilu si na onye ọbụla kwadoro akwado na-akpa n'ala wee kpara ọfọ. Ihe ọ pụtara bụ na you lay all the necessary foundation. Maka na ọ bụrụ na ilelo necessary foundation, then mgbe ikuku kuru, mgbe enwe challenges, then we will not be able to stand the test of time. Because let me tell you one thing, prophecy, but not fact. Now, in every year, as you are seeing this year now, this year was 12 months to elapse. We made this year 12 months to elapse, and we're 3 quarters, 4 months each quarter. And March, we're going to do a case where 3 seasons in this part of the world. I went to dry season. I don't even make that. Then I went rainy season. Then I went for a Hamatan period. Go. Etu I froze where the 3 seasons. Etu I cross where the 3 seasons. Here again, many men doge, me 12 months. Yes. A prophecy can be a fact. Now, this season now 2024 na-abanye, then nwere 3 seasons ị ga-eme encounter n'ime 2024, and the keys wee kwado na season nke a ga-determine etu ya second season ga-adị and etu ya third season ga-adị. Ndị Igbo na-atụ ilu sị na nkụ mmadụ tara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. So ọ bụrụ na ị chọrọ ka ị enjoy ya this 12 months a na-ebidoro, ị mara na you must be able to plan and has your own Marshall plan on how to execute those your plans. He who does not plan is planning to fail. So what are their timetable? What you have in mind to achieve this particular time? So what ihe na-achịkọwala gị bụ na n'ihe ị ga-eme bụ iwe good Marshall plan, mana before ibido, maka na spiritual control the physical. Don't mind ndị bụ onwere ndị bụ atheist. Ndị ahụ atheist ị gara afọ ha para social media and everywhere. Ha ekwenyere na Chukwudi. They were supreme being anywhere. Yes. I don't can summarize what they believe in. They ekwenyere na Chukwudi. Ha sịrị na ihe ọbụla na-eme n'oge ya. Ịghọtara ya? Akpọrọ ha atheist. And they nwere ọtụtụ ndị mmadụ bịara hide ya under the name of umbrella of ọdịnala. Mana in their true self, ha bụrụ ndị ọdịnala. Ha bụ real atheist. Ọ nkwado nke dị popular na social media na Facebook. Mana ị ga-nkụzi ịghọta nkụzi ọfụma ịfụ na ọ bụrụ onye ọdịnala. Because na nyama na onwe ya, ọ nkwado ike na-ekwu na ya na-awa ọjị, ọ nwere ike na-akpọ ndị ichie. Mana that does not make the person onye ọdịnala. Ime ihe mere mmadụ onye ọdịnala. Onye ọdịnala ga-abụrịrị onye na-ekwenyere n'iwu ọdịnala na-asọ nsọ ala. So if you are not convinced n'iwu ọdịnala na-asọ nsọ ala, forget it, bụrụ onye ọdịnala.
onye ọdịnala bụ onye na-eme ihe ana na-achọ na-edebe nsọ ana bụ onye ọdịnala. So don't be deceived. Then nke ọzọ chọrọ ka nkọwalụ gị bụ na ezigbo onye ọdịnala na-asọ nsọ. Nke bụ onye ọdịnala kwenyere na ụmụ mmụọ nwere ike. Yes, ezigbo onye ọdịnala kwenyere na ụmụ mmụọ nwere ike. Ezigbo onye ọdịnala kwenyere na ike dị na ụmụ mmụọ ọ bụ ndị njeru nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi na-agagharị na-eme mma. Ka ngwa nke bụ eziokwu, ihe ikwenyere na ya ọ bakara ihe na igbe onye okwenta ịmarọ. Ọ bụrụ na ịfụbara ịfụ na ọ na-eme, o nwere onye ga-apụta nwee problem, ị chụọrọ ụmụ mmụọ aja mee ihe ị kwesịrị ime, ịfụ na onye a ọnwụ na-adabe n'isi ma ọ bụ dọkịta na onwe ya asịgo na onye a na ya mazikwa ihe a na-eme na ya tretigo ihe niile, ihe necessary medication ekwesịrị ka onye a na-respond to treatment, mana ọ na-respond ewee je chụọ aja 1 or 2 aja obodo respond ba. Onye sịrị na ike adịrọ ma na onye a bụrụ onye ọdịnala. Ghọtara ya? Yes. Ọ bụrụ na ahụ ya bụ n'ahịa mmadụ, enidi ka aka ọzọ pụọ mmụọ, enidikwana ka emee 1 or 2 ka ọ ya bụ ọ bụrụ nọ sickness aka mmụọ dị ya ka aka mmụọ pụọ, inyezi onye ahụ ọgwụ ahụ ya anabata ya. Mana ọ nwere ndị na social media ekwenyere ọdụ na-enwere ike dị na aja ọbụla. So ụdị ndị na-eto avoid them because ha bụrụ ndị ọdịnala. Ndị a bụ ndị pure atheist ka ha bụrụ onye ọdịnala. Onye ọdịnala ọbụla kwenyere n'ike dị. Onye ọdịnala ọbụla kwenyere na o nwere ihe a ndị mmadụ na-akpọ miracle. Gịnị bụ miracle? Miracle bụ ebe e gosiri ike Chukwu na ụdị gbara ofekegharị ọnya miracle. So ọ bụrụ na ịfụbara onye dina n'ụtọ ọya na-achị ịnwụ anwụ abịa perform some necessary ritual, onye ahụ were onwe ị mara na ịfụbara ihe, mana ọnwa ọ dị abịa living witness. Ka m kọwara gị mgbe gburugburu mgbe ahụ nna nweghị ihe, enwere ihe dịka ụlọ ọgwụ. O nwere ihe a na-akpọ convulsion. Ọ bụrụ na ị na-eme anya ebe a ihe afịa kịta ihe afịa na unless it not very close, enwere mark ya kara ebe a, mark ya kara ebe a. Ihe a bụ convulsion. Oge convulsion na-eme m ihe ọdụdọ na-ada ụmụazị. Yes, my mother told me the story. That time o nwere one great dibia nke onye ụmụnna anyị. Then my mother wee kuru m wee jebe na nke ya bụ dibia. Yes, wee jee na nke ya bụ dibia. Ndị maba ya ọbụnwa dibia na-akpọ let Ezumezu n'afọ mgbe ọ dị ndụ. So Ezumezu n'afọ ahụ wee nelechasị na convulsion na-eme m, wee mee some appeasement and everything, mechaa some ritual ahụ, kwubisi ụfọdụ okwu maka na ike dị, kpụchaa ya, wee were rezọ wee ka m ebe after perform some ritual, perform chaa ya, were rezọ ka m n'ebe a, were rezọ ka m n'ebe a, werezie ihe mmụọ, were ihe mmụọ anwa tee ya n'ime, tee ya na ya, ịghọtara ya, convulsion kwụsị. Na ịghọtara ya? So onye sị gị na ike adịrọ na ike dị, mana onye ahụ mabụrụ maka na ebe onye fudebere ka ọ madara. Eziokwu na ije n'ụlọ ọgwụ nwere ike ikwe so many things, and amaka ọtụtụ ndị mmadụ ụmụ ha nwere ụdị problem a, ha jee n'ụlọ ọgwụ enwe complications. Ịghọtara ya? So mana ana m achọ ịgwa gị na ike dị. So the spiritual control the physical. Kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na abatago arụ ọfụ, kedu ka isi kwado? A sị na nnụnụ ekwe akara aka ada eji ọgwụ ọtụrụgbogbo. Ịghọtara ya? So kedu ka isi kwado n'ime arụ anụnwa? Ọ bụrụ na ị kwadoro ọfụma, ndị kwadoro ọfụma ga-anara ụra lahụọ, ibidokwa kụba ọta complain ba. So na arụ anụnwa ihe ị gosiri imegoro izizi iwu mbụ na mbụ bụ fortify your spiritual strength. Your spiritual strength will be the key. All your abilities kwesịrị ime. Fortify your spiritual strength, then by aligning more with your spiritual forces. Mmadụ na-eweziga ike Chukwu, o nwere ihe na pụrụ ime. Ọ bụrụ na ike mmadụ na-efe, mana ike Chukwu anaghị efe. So ihe ị na-eme bụ na apụta n'oge a
ihe ya amakwana abụ na Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. You cannot approach him because not the supreme being, the supreme head is God. However, enwere ndị angel ya na-ejere ya ozi. Agwakwana nke na earthly governance will prototype of what is happening in the spiritual realm. Mr. President nọ na Abuja, you might not have access to Mr. President. Mana enwere agents of government nọkwa na within your state, within your locality, representing the federal might. So etu a ka Chukwu okike ọ nọ na throne ya, mana enwere ndị angel ya ndị na-ejere Chukwu na mmadụ ozi. They come across you. If you are in good terms with them, they recommend you for blessings. They bless you n'ike Chukwu. Ndị angel nke Chukwu a na-agọzi mmadụ n'ike Chukwu. Apart from ike Chukwu, o nwere ihe other entities of power si ga-emewu n'ike ha. Mana ọ n'ike Chukwu ka ha ji agọzi gị. So mgbe ọbụla ị metara ha gị na ha dị na mma, ha ga-agọzi gị n'ike Chukwu. Yes. So ihe m na-ajụ gị bụ ị marakwara na ahụ abata 2024 na ị ga-echukwachi onye ụwa gị. Yes, you must align with chi onye ụwa gị to show recognition na ịma na enwezighị ike Chukwu nke si n'aka ha ha were radiate those power of God in your life. We can do nothing. Maka na mgbe ya spiritual guide and your entities gị na ha dị na mma, ọ ha gara abịa na-agwa gị ihe through intuition. Ọ ha ga na-abịa na-enye gị vision. Ọ ha ga-enye gị knowledge. Ha ga-enye gị ihe niile ndị a n'ike Chukwu. Ewetịghị ike Chukwu nwere ife ha mere. So gịnị ka m na-ekwu maka ya? Nọọ ike Chukwu and all those your spiritual forces, your spiritual associates ga-eweta ike Chukwu anwa na-radiate ike Chukwu to you. Because you cannot, with your nature as human being, you cannot connect directly with God Almighty because you cannot even stand the vibration, the radiation, the aura of God. Because those are your spiritual forces. Or how you do make the connection. Yes, as your phone now, your phone is connected to your data, to the internet. And what the vibration not between that your phone and that MTN data. All that is just seen. You cannot see it, but magnet. Now magnet that from your data email when I connect it to the MTN or network over they use as source of getting connected to the internet space. So to approach me. So get can na-ekwu maka ya. Ihe na-achịkọwalụ gị bụ na any dị ụmụ mmụọ ga-apa aka ihe ị na-eme. Maka na ọ bụgoro n'okwu ka ị na-ekwu. Any the spiritual forces that will back those your words. So that whoever you are communicating with will believe you. Will listen to you. Or ike n'ike Chukwu. So I just chọrọ ịjụ gị onye ọma na-ege ntị ma nwoke ma nwaanyị. Have you started doing your connection? Or are you one of those people that keep on procrastinating? And no may now wait blood. They came out. Ian Nekumakia. Ian Nekumakia Muna. Echefukwana. No 1 January. They get create the time. Ogo Muna no 1 January. Yes, he creates a time, make it provision. It's what I can ask one day give you. Make a sure no 1 January. Within this 1 January, and if feed the chicken, feed their spiritual forces. Yeah, Ezumezu. Ka wee kwudoru gị maka na ebe a na-eche ka egwu dị. Ọ bụ iji wee bido ga determine etu ị ga-esi wee end. Maka na o nwere ụkwụ ọ na-awụ na ma wee na-aga wee asị ụkwụ a ka na eji wee je Abuja. So if you want to start this year, start it great. And ka ị ga-esi wee start ya great with net isi kwado. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ajụ gị bụ onye ọma na-ege ntị. Echefukwana na ị ga-echukwachi gị n'ime 1 January. Echefukwana na ị ga-echukwa ya spiritual forces ka ị wee nọrọ ọfụma, ka ị wee kwụrụ n'ụkwụ gị n'abụ.
ka iwe nọrọ ọfụma, ka iwe kwụrụ n'ụkwụ na abụ na ị ga-echukwa ha. So bido mewe provision, etu gị na ya spiritual forces ga-eji wee nọ in alignment, ga-esi na ewe nọ in peace, ka arọ 2020 wee gbagbuoro gị mma. Ime ife ha ga-alụrụ gị, ha ga-make sure you remain connected with the power source. Ha ga-akwụnye gị n'ọkụ, maka na onye kere nwaanyị na-agwa akịrị ike adị agwọta ọzọ. Ọ gwọrọ eje ndị ebe a, ọgwụ onye kene sọni ekene ya. So ihe na-ajụ gị bụ ọkwa ị nwere plan maka ikene chi gị na mmụọ ndị na-eso chi gị, ka ha wee nye aka wee kwụnye gị n'ọkụ. Agbaka m mbọ wee ego ndị dịka ndị Igbo si ekwu na ọgaranya ndị chi na chi. So kere ọnọdụ gị na chi gị, maka na chi gị a ga-akwụdoro gị. Nke mbụ, wepụrụ ụnya, wepụrụ nke mmụọ na nke mmadụ, nyere gị aka protect ya gị from unnecessary hazard. Enwere ike ụzọ be anyị amaka ka ị nwere idea ifu ka iji ebe itinye ịba moto, ọ bụrụ na ime onye connect with the bin, ọ maka ndị na-ekwenyere na ike ọ wee kụọ na ahụ sị gị mba gaa bara moto a, ịghọtara ya, gị jee ebe moto ọzọ, listen to ya inner bin, jee ebe moto ọzọ, only for you ịpụtasị n'ụzọ fụ moto ahụ karịa ịba ka o nwere accident. Ọrụ ike ọrụ n'ike Chukwu. Enwere ihe mmụọ na-emere gị buru ibu, maka na mmụọ amadugo na ọ bụrụ na ije nya bụ accident, nwee accident ahụ agbaji ụkwụ ma ọ gbajie aka, ọ ga-ehi nda ya plans for the year. So mmụọ ebukwapụrụ ya, togo nwa ihe ama na mmụọ mere gị ihe maka na ị marọ. So ihe mmụọ ga-emere gị bụ nwaanyị iwepụrụ nsogbu nke mmụọ na nke mmadụ, wepụrụ ahụ ọnwụnwụ. Ọ nwere ndị kpatara ego mana ahụ ọnwụnwụ ha nọ ya oge ọbụla ha nọ na sick bay, oge ọbụla ha na-aṅụ ọgwụ, o mee ha nwere ego si ebutara, maka na ọ bụrụ ego ole mmadụ kpatara bụ isiokwu na one ka isi ebutara. Mana ihe a bụ ihe niile ụmụ mmụọ ga-emere gị. 1, ha ga-enye gị vision. 2, ha ga-enye gị knowledge. Ha ga-enye gị intuition, intuitive perception support. Then ha ga na-ewepụrụ okwu n'ụka mmụọ na okwu n'ụka mmadụ. Ha ga-enye gị vision, ị ga-eme apply ka ego wee bịa. Mmụọ ama enye gị physical cash, maka na mmụọ amara ihe a na-akpọ ego. Mmụọ bụ ego bụ legal tender, kọntrị ọbụla design onwe ha. Mana ihe mmụọ ga-enye gị bụ division and knowledge and intuitive power, ka gị nwa wee mara ihe dị mma and wee kwụrụ ebe ị kwesịrị ịkwụ and mee ihe ị kwesịrị ime, ka wọta ebe ọbụla services ị na-ere nda wee place price ya and the worth ya. Ndị mmadụ come for your services, they will pay you money. Yes. So what am I saying? Make sure na ka abanyere arụ ọfụ a n'ichukwara ya spiritual forces as case may be, na-etu aka kwere gị. Ọ bụrụ na na-eduzi broku na ọkọrọ nke onye ya ebite, echefukwana imere ha ọjị wee kwe ha mkwasị ha na ibi ha n'obi and na ịchọrọ imedo ihe ị kwesịrị ime, ka ị na-eme nka ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. A sị m na arọ 2024 ga-agbara anyị niile mma. Agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu a, ndị nọ n'ọrụ na ndị nọ n'Igbo. A sị na ọmaka ya emekwa n'ụlọ na arọ 2024 na ụmụ ọdịnala Igbo ama akụnata ụta, maka na nwa agụ ama atanata anyị fialụ gbata wọtụ. A sị m na ihe unu ga-eri ga-abịa. A sị m ihe unu ga-eri bịa, ihe ya eri unu abịakwana. A sị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe. A sị m osisi fụrụ ụnụ na-atụ ufere amapụzi n'ọnụ kama ya si n'ukwu wee bụọ ya. A sị m onye ọbụla sị ka o jelu ụlọ aja ije, o jebe na ọya ejelu, osi ọnwụ na ọya ejelu ya nwụọ n'ụzọ ọya nkwuru. A sị m na ọgụ na aya egbu unu kama ọya egbu unu ya gbuo onye unu mere. A sị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye a ama nnata mmatụrụ ụwa agwụ. A sị m ajọ mmadụ ọbụla sị ka o chere ụnụ ihe ọjọọ, ka ihe ọmụrụ ghara iru ụnụ aka. A sị m ihe na-eme ajọ mmadụ bụ ya mmadụ anwa. A sị m mmụọ ọbụla sị na ọhụụ na ama adị mma n'ime arọ 2024. A sị m ihe na-eme ajọ mmụọ mee mmụọ anwa. A sị m na unu ga-eje obodo na unu ga-ana obodo nada obodo. A sị m onye ọbụla sị ka o mee ụlọ na ọkarịrị ụlọ. Mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, ndị egere na ndị mụ na ndị adịka ntana, ha mebe onye anwa ma ọ bụ ndị anwa na ha karịrị ha. A sị m na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. A sị m onye si ihe anyị ji wee nọrọ anyị na ogbuo onye a na ndụ, onye si ife anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, maka na ejiri ọnwa adịgba eme mbọ.
asị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ ụkwụ ama apụ anyị ama ọ pụgoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọgwụ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya asị m onye sị na akwụ anyị ama acha na mpama anyị aba na nke ya asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ asịrị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọ dị na ya pụoro anyị ome ụwa were anya ha wee fịa asị na mmapụ a na-egbu awọ ọ ga-adịkwa echi niile n'oge awa nke eziokwu agọrọ m ọfọ a n'isi ndị Friends of the Temple ya na n'isi ndị Children of the Temple ya na n'isi ndị niile sonyela anyị na aja nke ọnwa Jenụwarị a sị m ka ọ dịkwa na echi ka ị na-ene n'vidio a na-emetụ aka na share button na anyị ga-afụkwa echi niile n'oge awa nke eziokwu a sịkwara m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ àjà na emechaa na ọya ekwuriri ome ka ọ dịkwa na echi niile daalụnụ ịnụzikwa gbasara ndị ya adịghị maka ndị enyi m ọ bụrụ na o nwere private message chọrọ isendịrị m nwere ike isendịrị m ya na my private WhatsApp number message only. The number is 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. ọ bụrụ na ọnwa egburu oje ji wee chụọ aja na ọ ga-ekwuriri ome 2024 ya gajienu.